onye ọna sị na ife a na-eme ndị Igbo dị ya mma ya bịara ya ụgwọ okpukpu 10 in 10 folds. Ife ahụ ịkpọrọ ife ọma na-eme ndị Igbo ọ ya abịakọtara gị ụgwọ mana ụwa ma na mmụọ. Ọbara ndị egburu egbu na mmụọ ha ma ekwekwa ka ndị bọdị ọbụla kwafuru ọbara n'ala Igbo ka ndị Igbo hapụ onye ahụ. Biko ozuo nanụ ifu na ochie kago ekperima na-enugharịsị na many government houses in the name of ndị ọchịchị. Ụmụnne m, ana m ekene onye ọbụla bụ onye so wee tinye aka Krismas ya gara aga wee bụrụ ife nke emere ọfụma. Asị Chineke ekene dịrị ya. Onye ọhụrụ na-asị na ife ọma adịrị ya mma, ọhọ mmiri onugbu nke mbụ ya buru ụzọ ṅụọ ya. Ife ndị be anyị na-akpụ ya bụ onugbu mmiri mbụ. Ịhọ ha anụ ya buru ụzọ ṅụọ ya. Mmiri dogoyaro nke izizi ha na-azapụta ya buru ụzọ ṅụọ ya ma ọ bụ na ife ọma na-asa gị afọ. Enerecha mụ ka ndị Igbo si nata n'agbanyeghị akụkọ akọrọ tupu oge ekeresimesi wee ruo. Mgbe nekata masịrị tọn wee sị na-ekwe ife a napụrụ ndị Igbo for 5 years. Ha ekwensu ọma adịrị gị na mma. Ife a ka ndị ntorobịa anyị nọ some churches wee shut all down for 5 years ifia wee ruo ife emepụrụ mbụ na ana Igbo. Schools wee mechie wepụgodo 5 years na nwa na-agụ primary 1 o kwesịghị nọ primary 6. Churches mechi, schools mechi, hospitals mechi. Enwe IDP camps na ana Igbo. IDP camps. Edegata ịmakwa ndị akwabere nne na nna ha egwuo na ana n'ime na akwabere ozu secretly ka e buru ozu jenie. Ụfọdụ ka a sị na ụfọdụ ndị unknown gọọmenti otu esi akpọ ha maka ụfọdụ nọ n'ime ọfịa sị na a na-echekwa ana Igbo. Ụfọdụ sị mbọ gịnị ife karịrị. Aha ekwuzi ndị a na-achọ achọ, ada ekwu ndị egburu egbu, ada ekwu ndị afụrụ ozu ha, ada ekwuzi pits of hell ebe afụrụ ozu mmadụ dọmpụ ijiji na-eme silver jubilee. Ife ndị a ka eme for 5 years. Ife ndị egwu okwu na onwe ihe onyonyo mfụrụ ofu nwanne anyị nwoke pụtara wee sị na ha nọ n'ime ọfịa since 2 years kịta na ife ama na Biafra or nothing nsị na osukwa. Ịchọkwa m ife ebiena osukwakwa na ya na ndị be ya nọ n'ime ọfịa since 2 years. Biko nụ ka ya izutugodi ike nya eji m Chineke ayọ ka anyị zụtụ ike nya anyị anwago ngwa unu o ṅara anyị melụ for past years kịta maka MNK ma ebe anyị metara ya ma ebe anyị emetara ya ma ndị duhiere anyị ụzọ ma nke anyị mebiri emebi o zuo na ife ahụ anyị mere metara mkpụrụ maka enwego ndị ọdịka mmadụ njụrụ ese ha wee nụ na ha ejebeghị ije. Ọnya ka Israel ji wee kwuo na ha na-abịa wit ife Donald Trump a ebe niile na-agbagharagara. Ha ejebeghị ije. Ịma abịa na nche enwe ndị na-egota egbe, nwee ndị na-egota mgbọ, nwee ndị na-egota tọọchị eji eche nche, nwezie ndị na-anọ na field eche nche. Abịa na ịkụ flawa enwe ndị na-egota flawa, nwee ndị na-akụ ya akụ, nwee ndị na-agbụ ya mmiri, nwezie ndị na-ebe ya ebe. Anyị ncha niile ama anọcha n'ihu ọrụ. This struggle anyị nọ na ya kịta, anybody bụ onye Igbo sị na ife a na-eme anyị na ọmaka afọ na few people. Anụkwuru m ke Minister of Works kwuru ụbọchị ya, Minister Dave Umahi kwuru na-enwe ozi ife dịka marginalization n'ala Igbo. Achọghị m ikwu ya ka ọ bụrụ na ọ dị personal, mana onye ọbụla bụ onye Igbo sị na ife a na-eme ndị Igbo amaka ya bịakwara ya ụgwọ ka m ghara ekwu n'ezinụlọ ya na ụfọdụ ụmụazị mana nna ha ada emeti ya na ife a ndị okenye anyị na-eme. Onye ọbụla sị na ife a na-eme ndị Igbo dị ya mma ya bịara ya ụgwọ okpukpu 10 in 10 folds. Ife ahụ ịkpọrọ ife ọma na-eme ndị Igbo ọ ya abịakọtara gị ụgwọ mana ụwa ma na mmụọ imewe udo nke mkpụrụ obi. Mana ọ bụrụ na eziokwu na-ada emegide anyị ncha niile na-ayị ala sọsọ gị ka isi dị mma, nsogbu adịrọ ọnya dịrị gaba. Chineke etikwa n'anya aka, Chineke kezi ikpe. Biko o nwego ndị jebere ije. Achọrọ m ka ụfọdụ na ọkwa n'ime ọfịa wee ife emebichago ife aghasago. Ọbara ndị egburu egbu na mmụọ ha ma ekwekwa ka ndị bọdị ọbụla kwafuru ọbara n'ala Igbo ka ana Igbo hapụ onye ahụ. Biko o zuo nanụ. Eji mmasịrịta ọ na wee fụ the joy ịfụ na ọ dị ka ebe mmiri na-agụ nnele. Ife na-agụ ndị be anyị agụụ maka ịnata ụlọ Krismas makwa agbagide mbọ kwugide ụdọ na epọtụ niile na-ekwo ekwo ndị Igbo. Anyị nwa kacha eme travel na mba ụwa niile, go and check. Ịpụta ebe niile hold up, ịpụta ụzọ ugwu Awụsa, ịpụta ụzọ Lagos, o nwere ndị lahụrụ n'ụzọ 2 days sọsọ ka abịafụ be nna. Ndị kidnappers one ka unu kidnap gara ibe unu pụta na hold up ga wee nwude ha wite egbe ahụ esuo ha ọkụ.
maka ọnụma na-esu ndị mmadụ bịazie na iri ada arụcha anyị arụgide ofu iro 10 years were ya na-eme kampen maka arụcha anya onwere ife ọzọ anyị ji wee eme kampen onwe ife ha pasị taa eletrik a ka ha ga-eji kwe gị nkwa ebe ha ka na-azọ crude oil AI ka ha ga-eji wee kwe gị nkwa ka ife ha pasị taa na-abụrụ copy and paste ndị mana ha mara ọchịchị na ha ji ewere ama ọchịchị so ife anyị fụrụ ha na-eme kịta ka ha ma anya ya ị na-eme haphazard iro a na-arụ amarụ ya with a quality ya last 20 years assign no agreement ọ bụ na o fail the construction company will come back and repair with the maintenance culture enwe ha na portal abịa patch ya mana anyị arapụ nke bizi eme na ya trailer adagbuo onye keke na family obu n'ime oge ahụ wee wọdụ contract onye ka weta ịfụcha ha ifu na ochie kago ekperima na-enugharịsị na many government houses in the name of ndị ọchịchị enenecha mụ ndị be anyị ebe a gbasị mmọnwụ ebe a kwara nkwụ so many places for the lost joy and the happiness celebration. Chineke ekene dịrị gị o nwere ife dịka freedom n'ụwa is a special gift from God. Mmadụ ịpụta na-akpagharị mesapụ ahụ emerịta nwanne ọ ka mma na ejidesiri ife aka ike o maka otu a emecha zunarị anyị afọ ahụ ise si ekwekwana ka ụdị ife ama ọzọ ibu PG ị nọ na nche obodo onye ruo onye gbado anya unu nenezie ndị nọ n'ụlọ ka unu si wee nọ in dryness unu ada afụzi ụṅara ndị nọ na mba ego adị maka otu a natara kịta mee ife ego ma ndị MC ma ndị nụgasịrị di ifu na abroad dị mma ndị ụlọ ya ama otu a ka ọ dị abroad dị mma ndị ụlọ ya ama mana nke ọtụtụ ndị be anyị mechara ma so many politicians kwesịrị iso wee kwu maka ife a na-emenụ many of them socha wee nọ na mba mee akwa nkwụ na mba onye ọzọ na mba ka akwara nkwụ nwaanyị ọ bụrụ ofu onye ọ bụrụ ịbụ ọ bụrụ ịtọ sekpọọ na ife ọjọọ afọ osisi ọjọọ mgbe ọ na-epusi hopu ya na mgbọrọgwụ hopu ya n'ukwu maka ọ kachie oye nye nsogbu nee ka ndị mmadụ si nata na-enwe ọṅụ so many village squares mmadụ ha na-ekwo. Thank God for the restoration of joy and the peace n'ala Igbo. Ndị gọvanọs bikonu unu na-emekpu ugbo gị na unu na-eme unu ekwesịkwana ka ụdị ife adakwasị ọzọ maka ọnụ na-eche ọda from Abuja tupu ewee onye ọwụna nọ n'ime ofe na-emekpa ụmụnne anyị ahụ ndị mama anyị ndị papa anyị unu ekwesịna ka ụdị ife adị ọzọ maka akụkọ karị aya confusion everywhere. Mana ọgụwa number 1 security man enwe na South East na your own state then ka efe na kọrọ stories PG na onwe ya ka efe onwere onye pụtanụ ndị igwe apụtara igwe lilu gba ọsọ iseke gba ọsọ sumohu gba ọsọ igwe ndị ọzọ emechi ọnụ onwere public communication no press conference ka e wee gwa what is happening ka afọ na iwe na-ewe ndị igwe onye ọ na-agbafuo act of cowardice. A sị ka m nwere ife anye ndụmọdụ ka ndị be anyị marụ na onwere ife dị ka be mmadụ no place like home ife ọsọ gị na-eme na mba ọtụtụ na abroad chọrọ ịnata maka enwe good weather enwe good food onwere ife dị ka be nna we have the best of weather. Biko anyị na-asị ka echi kata mma ọzọ emezikwana aka anyị na-ayọ osita adị mma ọ dịbara gboo zisa na ihe onyonyo ha mụ brother Paul Chigbo ka emesịa nụ.